na Sunday Igboho dịka e kwuru ọ bụrụ na emekata weta permission ndị federal government mana na nsogbu ga-adị ihe nsogbu ga-ejide bụ ọ bụghị maka mpaghara anyị na-ekwu na ihe ọ pụtaziri bụ na ọchịchị a bụzi ọchịchị Yoruba ọtụtụ n'ime anyị maara onye a na-akpọ Sunday Igboho onye Yoruba ndị anyị na-ebu ndị mapụtara mgbe ahụ mgbe Nnamdi Kanu bịara na-ekwu okwu Biafra afọ na imirikiti ndị mmadụ so nyewa wee o so na ndị mapụtara na-emezi nke ndị Yoruba ọ naghị eme gworo o wee dị m ka enweziri mgbe o ruru a wee kpazie ihe akpazi kịta o sozi etiri ndị politishan mkpu ọ nakwa ihe merụ tupu anụ ọgụ maka na mgbe ahụ Ojukwu na-ekwu okwu otu a ga-esipụ Awolowo na-ekwu otu a ga-esipụ oruzie ka anyị mere ihe na Awolowo wee gaa wuru minista hapụ Ojukwu ya na Biafra wee sozieru chọwazie ọkụ chọwazie etu a ga-esi taa Igbo niile isi nke ahụ bụ akụkọ maka mbọsị ọzọ mana a chọrọ itinye ọnụ n'ihe gbasara Sunday Igboho na ọnọdụ ugbu a ọ kachasị kịta o kwuo narịsị na ya bido na security outfit security network ndị a na-ebukwa egbe ọmamụdị egbe ha na-ebu mana dịka ozi na-ekwu na ihe ọ na-eche ugbu a bụ ka ndị federal gọọmenti nye ikikere ka ya baa n'ime ọhịa ga-achụsịsịa ndị Fulani niile na ndị ntọ niile nọ na ana Yoruba ya bụ okwu enwere ihe kpatara iji chọọ itinye ọnụ n'ụbọchị taata ọ bụrụ na ị gee ntị ị ga-anụ ụrịa danda dịka m na-ekwu anyị ihe ọ pụtara bụ na ma ọ bụ sọsọ mụ na ebe a mụ na Epetike ndị Igbo onye m deme Sunday Igboho bụ onye anyị maara ama na-ekwu sị ha na Yoruba atagbu onwe ha n'afọ sị hapụ ha etu Nnamdi Kanu na Wazirike si na-ekwu maka ndị Biafra wee nọkọta kịta mepe security outfit ọ bụghị ya bụ izizi na-emepe na Naịjirịa wee na-asịzi na onye ya na-eche kịta bụ ka federal gọọmenti nye ya ikikere ịga chụsịsị ndị ntọ na ndị Fulani niile na-akpa mkpamkpa n'ọhịa ọbụla dị na obodo Yoruba ikwu ogiri ihe na amụ ha ndị Igbo ekene m amụrụ akpa onye amụ uche onye nye akpa su nne na ọsụcha ọfọ n'ime aba ka ọsụcha obodo ndababe for Sunday Igboho ịnata a na-akwakọba ihe a na-akwakọba si na ọ na-eche federal gọọmenti ihe na-etiri egwu nọ n'ime ọhịa ọ bụkwa nnọọ presidency na-asị IGBO nke a gbasara mana nwantị na-amụ abụdatana ọ bụrụ ikunye enwe mmiri bụ isiokwu ọṅụcha mmiri ya natakwa ya iko o mee nchọrọ ịgwa anyị mgbe Chris Nge bụ gọvanọ Anambra steeti federal gọọmenti ndị Obasanjo napụrụ ya sekuriti ya niile o wee jechọọ ndị vigilante wee bunye ha AK-47 ha na-eche mbụ ndị vigilante mana olee time mgbe Peter Obi take over from court enwere ozi time je recover all those egbe niile dị n'aka ndị vigilante Peter Obi gotezie mkpama bido ọba anyị asị na ndị vigilante anyị asị na ndị vigilante mana ebe enwere more than 200 AK-47 or thereabout ndị vigilante bụ it can cause mayhem. Eto ọbụna chi approve ka Sunday Igboho nwee security outfit ịma na ya approve ka here ka ndị Hausa nwee ka ndị Igbo nwee nkefa ndị Hausa nwere ndị Hausa bụ bandit ha bụ ndị Fulani ha bụ ndị ihe na mana ọ na official na ọ na-achọ ka gọọmenti support ọ ya because ọ nwere nothing gọọmenti merụ otu good luck bụ ọ bụ president o kwere ndị Niger Delta also ha form their own mendi onye na-akpọ that one ndị nke ahụ bụ ndị na-agbọ ihe na-eche pipeline nke pipeline bụ Tompolo ka emechaziri ihe ka ha gbachara egbe mmecha mkpamkpa wee sizi ọ dị m ka Yaradua bịasị ka enyezi ha amnesty under amnesty ka ejizikwa ozi okwu iche ha chebe pipeline so ndị ka chebe ime ọhịa then ihe amazi na ihe na-eche pipeline na ihe na-eche ime ọhịa difference dị na ya o mere things federal gọọmenti kwesịrị na-etinye aka asị m kwuo
area ha bụ ebe kwesịrị ije eje maka na ihe a banye fere aka ọ dị kịta aka even na Anambra steeti nwere mgbe na teno Mbadnuju oge ndị Bakasị ohi zugide jepụta ndị Bakasị ha wee bata truly ha chụrụ ndị ohi truly ha sanitize the place mana mesizie ha nwa bụrụzie ife a na-aya maka na egbe adịghị n'aka amesina aka ha wepụzi ọzọ ịnapụ ha nke ahụ ha chọọ another one ọ dị ka ndị kidnappers na militant a na-ekwu ọ bụ nke egbe ha jibido ka ha ji nọị maka once ha gburu mmadụ enye ha ego ha ewere ego ha jego ammunition ọzọ dobe so iche buru nke gị ana gị bụ onye dịrị ihe ọrụ ama control onwe ha nene ka Boko Haram si bido ihe na-akpọtara fanụ agha control onwe ha maka ha nwa ji egbe ha marago dat na ikwuo gị bụ onye kpọta ha na ha gba gị nyamba egbe ana gị mama ka ha gba gị mara n'isi adọ ha mma so unu empower na discipline maka unu empower agha ọ wụzi ihe a na-ekwu na ka anyị na-ekwu maka na enwere ike plan ha bụ na empower agha ka ha chụọ ndị Igbo maọbụ chụọ ndị Hausa maọbụ chụọ ndị nka ha chụba ndị agha chụba ụnụ nwa maka na ha mụrụzi ihe na-edegbu onye ọbụla ebutere eneghị anya mapụra ego na yakwunwu emebe ha anya ọ bụrụ ihe ekwu ha na-achọ biko nụ ọ dọrọ mma anwakwana anwe jeda won ọ dị mma ọ bụrụ na iju ọma ihe ga-achị bụ mma nsị ya na ụdị na oke soro ngwere ma mmiri maka na Nnamdi Kanu ebidobugo nke wee wepụta ESN anyị ma mana ESN ahụ nwere mgbe o ruru ozugbo a kpụrụ Nnamdi ọ bụzi to atent Israel onye ọbụla chụwazi akara ka ọtụtụ ndị mmadụ pụtara jiri nwa egbe bara ha n'aka na-eme ụmụ ihe dị agha ndị nke weburu egbe na-abụ ha gbuo ndị polisi na-abụ ha nata ha egbe ha egbe eru ịnụ achọzi ụmụ ọrụ nye ha ezigbo ego nye ha igbo ụmụaka na-ese ihe na ma mkpụrụ mmiri ma ihe enye ha ihe obido gawa aga mana ihe mụọ na-ekwu bụ na ọ bụrụ na Sunday Igboho dịka e kwuru ọ bụrụ na emekata weta permission ndị federal gọọmenti mana na nsogbu ga-adị ihe nsogbu ga-ejide bụ ọ bụghị maka mpaghara anyị na-ekwu na ihe ọ pụtaziri bụ na ọchịchị a bụzi ọchịchị Yoruba maka na o doro m anya na ndị dịka Nnamdi Kanu ọ bụ eziokwu na ọ na-eme gọọmenti atak mana ọ bụrụ na ọ bụ ihe dị mfe ya wee nwetanwu permission ịfọm ESN ọ karị ga tru gọọmenti mana o dogo onye ọbụla anya na ọma mmenwe o wee mee ya n'ụdị ihe ị ga-eme ka imewe mekazie ya wee kpụrụ ya ụmụaka ahụ wee jiri egbe dị ha n'aka wee kpawa nyụwa ndị Igbo ịkpakwu ọ bụ eziokwu na gwara ndị ọzọ si mba ọzọ bịa soro ha mana inye mmadụ 10 egbe ite naanị n'ime ha isi adịghị ha mma enwere etu agụ sigo onye ahụ agụ ama ngụ na ebe o ji cham ọ pụ outside narụ ndị mmadụ ihe were na-eme ihe na mbọsị ọ natakọtara 10,000 ọ na ikekwa bụrụ onye pickpocket o si na pickpocket na-ata na mmadụ 10,000 na awa egbe osisi na ya ọ bazie na kidnapping nawazie millions ya bụ na ndị ọzọ niile ga-afụzie ka ebe ọ bụ na enyeghị ndị ọzọ permission kedu ka eji nye Sunday Igboho permission maka ọ ga-afa ya back of course ọ bụrụ na a ga-enye ya bụ ihe echeghị m na a ga-eme ya na election a maka na ndị ugwu ga-asị mba oke na achọwa na ndị ga-achụ anyị mana ndị a na-eme ntọ nwere ihe atụ ha si nwee connection to ọtụtụ ndị nọ n'ọchịchị so a ga-enye ha protection ka ị ga-eji ga chụọ kedu onye nke sịrị na national security adviser bụ esiri na ndị a bụ our brothers na ndị bandits bụ our brothers so a na even ma kedu afịa minister of defense bụ ihe kwuru mgbasị na ha kwa na ụmụnne anyị na anya ma were aka eji eme ihe na wee gaa chụsobe ha etu ahụ odo anya na mmiri aba n'opi ụgbọgọrọ ya bụ na ọ bụrụ na ya bụ ihe ndị ugwu na-emebu mbụ abatakwa na Yoruba kịta ebe ọ ga-atọ bụ na o rute n'ala Igbo ama nkwa anyị mee nke anyị ime na ị na-eme ihe na ama nkwere nye permission ime ka anyị jiri ma egbecha ọ bụrụ ha na ọ bụghị nke dị n'aka ndị gọvanọ enwere control over ama nkwe ume dịka i kwuru tupu mpịachi na onye dịka Tompolo bukatara egbe n'ime ọhịa bukata egbe n'ime ọhịa nye ha amnesty asịtị ya oke na boys adịgokwe committed kedu etu a ga-esi mee ngwa buru na egbe ahụ chewezie maka ha agba ha aka eche pipeline ha bụ egbe ebe a dị ha n'aka mbozi ọ bụ na gọọmenti ga-awa awa napụ Tompolo ya bụ contract
ị mara na ọnụ ruere adịgo committed na nsogbu ga-adị ịgba ha bụ ime ọhịa ọ bụrụ na ọ baghị ime ọhịa jiri ya tatawa ndị mmadụ onye ka na-egwu ha ewere bazie ọrụ ọzọ n'ime ọhịa were ya gbaa ọrụ ya bụ na ihe a na-eme kịta na gọọmenti chọọ ọgbọ bụ na okweghị ha ịchụpụ ndị ihe na maka amaghị m ihe ndị amị na-eme amaghị m ihe ndị polisi na-eme ma ndị nevio ma ndị ọbụla bu egbe ndị nwere right ibu egbe ndị nwere ọtọriti ibu egbe gachụ ndị a ọ bụrụ na okwe anyị ịhapụ ihe na asịzi onye ọbụla zọrọ onwe Chineke nyere anyị aka that's what ebe ahụ ka uche nke m dị mana ọ bụrụ na emekọta ha na mmeri Sunday Igboho nye permission aha ya ga-achụ ndị ihe na maka OPC na-emebu nke ha ejiri ọgwụ jiri akwa na-eme ihe na ha na-eme amaghịzi m ka eji need ya another one ikekwe ọ bụrụ maka na Gani Adams na-anọkọta okwugide onye na-achị obodo achọzie ka emezi onye nke anyị pawa ka ọ ga-akwatuo ya ịma na onye gburu si gbabịa na nchọta nke m biko na ihe nchọrọ ikwu ọbụla m amnesty a na-enyedo nke ekwuru enye ya mata mpụrụ ha omenala na onye Igbo enyego amnesty ka anyị bụ ka enye amnesty oke mana ndị Boko Haram kwa ama na o mere mgbe megidere sị na repented Boko Haram aka na eme echi niile kita na-achị fọmụ na ịntanetị oke fọmụ gị ma ọ na-achị fọmụ ya fọmụ unu che na ọha dị ndị Igbo mma ma akwụkwọ na-eme nwata ka emere ibe ya na ụmụrụ ife ọzọ ya ma na ndị Igbo abụrụkwanụ ụkwa achị n'aka agba egwu ana menu ka ọ baa anụ ka a na-abara anyị n'ụlọ kọsọntị na emabụdata anyị aghachi okwu mana achọ na anyị amnesty a na-akata ekwu sinyekwu onye ụmụazị ya nọ n'ime ha ka ha ezuo ike ana nke bezokwu na-enye ụmụazị amnesty ọ ya dị fa beta ha ya ebidinata maka ụfọdụ n'ime ha chọrọ isi ebe ahụpụta bikọs ihe chụba ha na-agwa na-adịghị mma anyị achọghị repentant eme ha repentant ebe ihe egbe ụdị eme ndị Boko Haram bikọs ihe na-bụ repentant ka bụ active ndị Boko Haram so the gọọmenti ayụyọ anyị na-ayọ bụ wepụ aka enwe n'ofe mfe ọga mmadụ biko unu ekwena ka this ga eto echere ya this man cannot help you unu chọkwa ndị na-echi ime ọhịa OPC na ha chewere unu ime ọhịa ọ bụrụ na Gani Adams ha arụzọ ọfụma wepụ na gọnọbụ na-eme soro unu mana unu ekwena ka enwee splinter groups bụ egbe akpara n'ime under civilian maka na ọ bụ unu ka ọ ya emejọ otu aka o si dị n'ala Igbo maka ihe ekwu from experience ụmụazị a bịara bido n'ala Igbo bido na ebisi na ESN pụọ jee na nke ọzọ si na IPOB ụmụazị populate ime ọhịa niile agba ọsọ omezi na-ekwe eju ụnọ maka na ụnụ hapụ ndị a bụ ime ọhịa bụ na ụnụ ya agba ọsọ ha nwe ya agba ọsọ ndị ba ekene eme ụnụ ọ dị mma nwaanyị na-agaba ikpu esi na ya na-emegide di ya ọ bụrụ na unu mere nke a mere nke a mere nke a kemgbe Igbo bịaziri kwuwezie na-ekwu na-akwado Tinubu wee sị ka emeri ya approve ka ọ ga menwe ya bụ ihe amaara m na steeti niile dị na South West na ha nwere amoteko ya bụ amoteko ọ bụrụ na o zughị iche ọ bụrụ na OPC ezughị iche e nwere amoteko nwa OPC bụ nke ndị kwụọrọ onwe ha ndị a na-agwọ ọgwụ na-eji akwa ọkụkọ agba ụlọ ọkụ amoteko bụ nke ndị gọọmenti fọmụziri gọvanọs niile dị na South West fọmụrụ nke ha emecha o nwekwara central district working relationship okay amoteko dị iche from OPC then nke a na-apụtagbuzi again maka ọrụ sekuriti kacha akwụta ụgwọ ife mekọ na Igbo anyị chekwa na ESN mekwara nke ọkwa praịmarị ka ọ ya abụọ bikos na obidokwa n'obodo a amaghị na ya nọ nkwe ọ dị maka Chineke mezie okwu maka na ihe anyị ma bụ ekwughị okwu mere ọnụ mana ekwu anụ bụ ntị ka o mere